Supreme Shime Engineer Kesi Akabara kwa yekwuo ya dịkwara gị na mmadụ Final Mix Recording Studio nọ na Lowe Ojo wa hu begoro ga-ahụkwa kekpọrọ nkiri onye eze Angelus ọgaranya ije enwe onye ọma ya dịkwara gị na mma ande nebile ọnụ ga-ahụ m gbanwee o mere ibe ya mere ihe erila ya o were jidere aka gị itigbo ole mma o ndọma bishuru zachi mụ anyị biri mana ome mma jisi ike n'ọlụ o mgbe njọ wepụ aka njọ o alaeze Chineke abịa nso eje jobere o onye iro ga na-achụgo nwande were ọsọ mberiji na jema kpakpuru Chukwu iji Baịbụl eje chụkale onye iro ga na-achụgo nwande were ọsọ mberiji na jema kpakpuru Chukwu mbe na-elọdụ ụwa mma mbe na-alọdụ ụwa mma o nwande were ọsọ mberiji na jema kpakpuru Chukwu mbe na-elọdụ ụwa mma o mbe na-alọdụ ụwa mma nwande were ọsọ mberiji na jema kpakpuru Chukwu People's Club Bundenna People's Club Bundenna ndọma nọ na Atlanta Bundenna ewere fada na ndenna People's Club Bundenna People's Club Bundenna ndọma nọ na Atlanta Bundenna ewere fada na ndenna Edi ma kacha ma na anyị Chief Bolie Nwakudule Ugwumba wa n'ofu Mbaise Chairman anyị ọ ga-adịrị gị mma o Bịamakela lela chi nwanyị beri mana onye ọma shimbe ekele gị gụrụ ma bịama ịwụkwa fada na ndị nna Father of the father Chief Kalitus Ezokwu o mere ọha one of ọlụ ndị mle mere ọha lee nwoke ọmarị mma onye ọma shimbe ekele gị gụrụ ma bịama ịwụkwa fada na ndị nna Chief Aloysius obodo akọ nna nyerugo one of ọzara ndị mle nna nyerugole nwoke ọmarị mma onye ọma shimbe ekele gị gụrụ ma bịama ịwụkwa fada na ndị nna People's Club Bundenna People's Club Bundenna ndọma nọ na US Bundenna ịwụkwa fada na ndị nna Dr. Dan onye agba mmiri ndị zoro ọha one of Anambra ụgbaka na-akpa na uju mmiri ndadani ga-ahụ mgbanwe dadanile chimụanyị beri mana onye ọma shimbe ekele gị gụrụ ma bịama ịwụkwa fada na ndị nna ndare emeche mọnụ Dr. Anụkam igwe kalawa n'ọfụ ụmụwa ndare ga-ahụ mgbanwe bịamakela lela chi nwanyị beri mana onye ọma shimbe ekele gị gụrụ ma ịwụkwa fada na ndị nna People's Club Bundenna anyị Bundenna ndọma nọ na US Bundenna ụlọ ụkwa fada na ndị nna omenechewula sonye meri n'elu Ojukwu ngọbala ishi mmebole Esayo Binnale chimụanyị beri mana onye ọma simbe ekele gị gụrụ ma bịama ịwụkwa fada na ndị nna Honorable Wilson Nwajeje Mbae onye ọma ishi mmebole Ide one of Atlanta
Honorable Reese Anyanwụ Okpemakụ one of Atlanta le aye wokomare mma onye ọma Chineke legoro ma ekwa fada na ndị nna People's Club bụ ndị nna aye bụ ndị nna ndị ọma nọ na US bụ ndị nna ewere fada na ndị nna anyị nwere ọgaranya Chukwu goziri n'obike na-enyere ọha na eze aka oke nzu Jokrafọ oke nze gburugburu one of obike onye ọma Chineke legoro ma bịa ma ekwa fada na ndị nna aya mma anya wela ekwa fada na ndị nna ọgaranya Chukwu goziri na ngọ chi anyị na ọha na eze aka onye ọma nọ na PH Abaga ndị arụ ya dịkwara gị na mma Double Chief People's Club bụ ndị nna People's Club bụ ndị nna People's Club bụ ndị nna ewere fada na ndị nna ịbịa dị Imo steeti taa market and ejemọnụ Blessed Kesi onye ejemọnụ ya na-alụ ọlụ ya Ọlụchi ga-esi aye okoma dị mma onye ọma Chineke legoro ma bịa ma ekwa fada na ndị nna erukwa Imo steeti onye nna Blessed Kesi onye nna erukwa na Loweri onye nna ekwa fada na ndị nna onye saheri mmadụ arị ya ma heri mmerụ olu ya aka yes ọgbasakwa tumeji masị eri nnụ nwa nna aka ya onye amasịghị ya amasị nwanne ya ọ nọrọ nwụrụ Chifọchi na nwata na-eji aga Honorable Bideke Shimepole Chifọchi na nwata le wokomare mma onye ọma Chineke legoro ma ekwa fada na ndị nna People's Club International kedu maka Exclusive Club of Nigeria Warri branch ya dịkwara nọ na mma Ashimekile nọgoroma omenechewula sonye omeneji elu Shimepole Akebusi ọnwa aye baba miye onye ọma Chineke legoro ma ewekwara fada na ndị nna Chief Celestine Nwanke ọbụchi fi nwa ya mma o ya gasịrịla gị Chief nwanne dị na mba one of Ngwaland a na-ene ezi nwa na-awọ mma ya dịkwara gị na mma onye ọma Chineke legoro ma bịa ma ekwa fada na ndị nna His Royal Highness Eze Dr. Lambert Ọnọha onye eze ya dịkwara gị na mma dịdị People's Club bụ ndị nna People's Club bụ ndị nna ndị ọma nọ na Atlanta bụ ndị nna ewere fada na ndị nna mmadụ obi ka nnụkara aka ikitukwenye tụmbọsọ elele ga-ahụ mgbanwe onye ọma nọ na Malaysia Abaga Jefule wokoma dị mma onye ọma Chineke legoro ma bịa ma ekwa fada na ndị nna ụkwa ndị mgbe ejije ahụ n'ime a na-ekelela gị ọbarukwa eji egbu eji gbago umeji ma nwere gị ọnụ taa ụzọ maka kenga asọrọ nne m aye ụkwụ ị ga-ahụ mgbanwe ombe ndị ejile achịmụ anyị beri mana onye ọma Chineke legoro ma ekwa fada na ndị nna Ọhamadike kengo kiri nwosi ya dịkwara gị na mma Chineke legoro ma ekwa fada na ndị nna Dasoni Ọhamadike one of obike Achibaba ezi nwa one of Ngọba Ashimekile legoro ma onye ọma Chineke legoro ma bịa ma ekwa fada na ndị nna
fada fada na ndị nna